A sị na mmadụ ka eji aga. Amara m ka m na-esi gwa unu na moto m dịzi pụọ. Amara m ka m na-esi wee gwa unu na mmadụ si m dobe ego m na m enwere ego eji ego moto na fan gozi nzi fa ife enwe a na-agba anyanwụ. Celebrity dog master, ikenelu m ya. Thank God na ndị carriage kenelu m. Celebrity barrister, asịkwa m na m achọrọ ịgba afa. Mighty mighty na ụmụ uchu ikenga ụmụ echi akala ịfụna mmadụ ka eji aga. Na-ekene my senior brother Ogbuefi Saha, ebe a na-agba anyanwụ. That Bruce na since we are not giving power to destroy, who are we not to destroy? Lanasis Kumbru Saja Oblangaje Farano Shariku come when I is not around. Chafesis are airborne airplane. Do you want to interact with the gods? I adopt my capability. Thank God na ndị carry Nwogoli nsala. Eziokwu, ihe ilo ga na-ewe iwe, ga na-ewe onye ilo m. Ọ bụrụ m ịnọdụ Nwogoli nsala n'akụkụ fie na-aga ijidere onwe ya aka, i develop jealousness, but ọ bụrụ mụnwa mere ya. Chukwu gozikwa unu. Ka m kwudebe, ọ bụrụ mgbe ị riposturu foto mmadụ bụ na ị like onye ahụ maọbụ na ịlọ ọgụ esi ife apostle ịsa nsị si ana nsị ya bịa yilu m. May your days be long. Ekene karịa ekene, ọ bụrụ da eme da eme. Amara m ebe m na-ebido ebido. Amara m ma ndị na-ese ndị ego na account ochie, ma na charity account m na-emezikwa m na-ekogbukwa onwe m. Hey, thank you very much. Hey, thank God na ndị carry the gods. Hey, amaghị m ihe m ga-ekwu. Ọ ga-eji bọọlụ. Hey. Onye la la la. It can only get better. Sọ mma ka ọ ga na-adị. Ee? Ndị ego na mmadụ nwe mmadụ. Si m ogoli nsala iji ego ka mụọ down na ya amago na anyị maka ịgbara ụkwụ. Ka mụọ down. N'ogoli nsala. Ọ bụrụ ọmụnwa, amarọ m na ọ ya dị ebe a. Nwaanyị awazi m ozi n'otu. Biko, nchọrọ m nwaanyị ahụ, ọ sị na ọ bụ onye ihe ala. Achọrọ m efi ya, nwe ihe okwu. Ụna o si kọọ ya ka o si mee. Ụwa ọ dị ka edebe ụwa ebe. Jidekwanụ nke unu chi. Ịghọtago? Onye ahụ n'okporo olololi. Onye ahụ n'okporo olololi. Àwọn ndọkọtara empotere agagarura Ọbásanjọ́ mú oche agakoro ụwa. Wee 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 lele kulele. Hey! Chukwu aka ede. Oji Chukwu tinye. Arapụkwana Chukwu ebe ekwensu. Ịlapụ Chukwu, ekwensu gị ya fesi. Onye kara ihu n'ofe ya osiri. Fogoli nsala. Nke mma na-agụsị bụ gọzie usire koka, gọzie usire koka, koko. Unu na-eme m na-atụtasị onwe m ka nwaanyị. Unu na-ebuzi m ka akwa. Otu dị ya, ọ dịghị afọ nsọ m nọ n'ụwa a. Ekwesịrị m inwe energy. Ọ dịghị isi. Onye aja esọ. Onye aja otokpom ototom. Kedu ebe na a na-agba anyanwụ? Chetule gbara ndụ. Oji nkịta eme ọgọ. Amamihe mma akọrọ ma mmadụ enwego m ihe mma akọrọ ya. Si agakwata ahụ ọ sị m mgbe ọbụla mere ezi m ozi na-emekwa ihe mfa mere. Otu na-adị m abụọ na ha. Daalụ. Holy water, take holy water, with your this and make it stop. Holy water, to why I know what do. I am not only carried, I am possessed. Alapụ m comrade ma ọ bụ abụ n'ime. When I was 001 of Idemmili, deliberate m mmadụ. Even I have the power, mana emerọ m ya. Ọya wá wálẹ̀ omi wá wálẹ̀. Two two leg, tele tele leg, follow the one one leg, one direction, fọnàwọlò Ọbásanjọ́ ẹlẹ́sẹ̀ fòní ìfẹ̀jàkọ fẹlọ́tìlẹ̀ ìmọ̀ ọdún sọ̀kánú ọ̀fẹ́rìfọ̀pàṣà ìkà ọ̀fọ̀ ẹlẹ́sẹ̀ fúyìtì zewusosola àkàbà ìdèmìrì junior ní ẹ̀ẹ́dẹ́gbẹ̀fúnásíkà alówéré kàwíṣì òbígbà ṣàbàdé kọ̀fìtì ajásẹ̀tì yóò àbẹ́láìbùhàṣẹ́ ajásọ̀tì ẹ̀fún ẹ̀mí ìsọ̀tì 35 káàmọ́nà ẹ̀ sàbájò ẹ̀ sọ̀máyé Hausa na-amasị anyọtẹlẹfẹfẹ ịsọka ebere ebe ọ bụ ife anyị na-eme na ọ bụrụ arụrụ ala. Ee, egwu m akọnetigo na MP mụ ogolo isala ọkwa mmadụ nyere m glass akpọsịa na MP mkpọkwa na ugegbe anya isi m eji na mmadụ na-eko ọfụkọ m reason mkpata ndị mmadụ ji enwelu m sonjelosin tablet. Guy, ife dị mma. If you want power in Niger Delta optical, you can decode that data made of peace of mind. The most expensive thing with peace of mind. Ife dị mma. Ee, ka mma na nwe mmadụ. Ịghọtago ụdị ife a? Ị ma na ete ude ka na-achakwa white. Na-ege ntị, tata bụ my birthday, tata bụ nnukwu ụbọchị. Ị ma na tata bụ Eke. Eke mma. Tata bụ Idi. Tata ka ndị Muslim na-celebrate their Christmas. Ị ma na tata bụ my birthday. Ị ma na tata bụ public holidays. Zeus niile eko ka nkụzi gị. Echi bụ Sabbath day. Jizọs gị iwu nke Chukwu nke mbụ abụ na Chukwu ị ga-enwere Chukwu ọzọ bụ eso m. Nke ịtọ ga-ewere afọ nna Chukwu na nkịtị. Nke ịtọ, cheta ka idobe ụbọchị ụka asọ. Ọ ụbọchị ụka bụ Sabbath day. So after my birthday, anyị eje Sabbath day. Anyị jesikwa Sabbath day, anyị jee n'ụlọ ụka na Holy Trinity, jee tụọ tọnifa nye Chukwu ekene. Ka m chọzie asa mụ na ya nọ na from my comment section. Ọbụla nwa mere ọ dị mma. Ị mara adị m a-like look handsome, maka look handsome m na-etinye ụmụ nwaanyị na problem. Ọ ya ma efu m sometimes, ọ dị ka ọ na-etinye fa. When they come around me, they forget their losses, their losses. I won't lie you. So it's not, I won't be putting them in trouble. That's why sometimes I just be like me, because I know that I'm the ruler of Olympus. And so, guy, enwere m moto like this o.